Bịa na-eji ajọ ọgwụ guy na-achọ m okwu anyị kelele abụrụ n'ọbụla ọgụ mba nsogbu anọ mmenye gị change kịta I'll give you a change right now abụrụ gị ọdụ maka anyị na-eme mmenye gị change kịta inwe nsogbu nnukwu nwaanyị igbo nrozi ego ebe na-esi ama na oge azị ka mma anyị ga-ere nọ ibe a na-eme adịghị izi ibe a na-eme adịghị izi ibe a na-eme adịghị izi anyị ga-ere dio princess nnukwu nwaanyị anyị ga-ere